Chiabona ka kolo yezo mumembere ba anadima adaki penya adi deme sonwanyo ona so yo oye ti bo mumeje bi menye la ka maloba ana Igbo na so yo so Ọ̀gánìrì Igbo na sọ́yì ọ̀gánìrì Igbo na sọ́yì lìpọ̀ Iyom Ifeoma mara Nwadike bọ̀mátìkì nwanyị ọma Okpara bụlugbu ebi nwanyị ezigbo omume adịghị ite na nsa obodo okpo nwa ada mụrụ n'ụlọ nọ n'ụlọ ọ bụ ezigbo omume ndị Igbo kwuru si n'otu ọ bụ na onye si na-eje ọtanyele ya si akụ gbagam ibe onye na-eme n'elu ụwa n'oge ekwe na-akpọ ya iyo ada n'ịdọrọ mma famatik ibe ọgbaala m egwu amala solibe amala solibe ogogogo isi gaza lesa na-egbu egwu ka anyị ji bili ịbanye n'ụtụtụ anyị gaza n'egwu ọmụ n'ehihie mmụ gaza n'egwu ọmụ n'abalị mmụ gaza ihe kwu ka anyị ji mmakọ onye ka mụ na-etili nkwa onye ka mụ na-emetela egwu ichekwa n'ebe na nkịtị ha excellency elegant baby amala bụlugbu ebi abada nwere onye na-ekwesịghị asịnugojalaje nwere ochichi Iyom Ifeoma mara Nwadike EziAda ada dị ọrụ mma ada nwere nke gị ibi ogologo na anụ ọ bụrụ ka onye na-ede oge gị mere ra n'ọbụ ife iji ya eme n'ụwa how are you affecting lives? Are you a life lifter or destroyer? Kenki nọ ya were ire igwu eze ya ọnụ ome mma n'elu nwanya na mmasị eje ome njọ n'elu nwanya na njọ sana ụkwụ ọbụla na-eje walawala naga wala na-afụnye ahụ ihe ogogo Ifeoma Nwadike EziAda n'ihi ga-adị kaide ada n'ịdị ọrụ mma Iyom Ifeoma Nwadike dị adịghị ide na-esewanye ọma Igbo na-asọ ya ụsọ Ifeoma Igbo na-asọ ya ụsọ ọganiru ndị Igbo na-asọ ya ụsọ ọganiru ndị Igbo na-adịghị mma Iyom Ifeoma Nwadike eluru obi gị niile ụgbọala Igbo ma mma makarịa Dubai ụmụaka Igbo na-ememe ofụma ị na-enyere ụmụ Igbo aka akọbesio papa nọọsụ ike Igbo Olise ndebe ọbụbụ n'ọlụlụ egwu na-eri ịgade mmemme ụwa dịka echi EziAda na EziAda agwụlọ n'ike site solesta na tọlọ amara nwunye
eme coronation Iyom EziAda Ifeoma bara Nwadike Ifeomatic oruone Siba Heva Higa Babia Chobia Ome onye ọja ngwa egwu omenala asị na agadi nwaanyị adaga ga n'egwu ọma agba omenala Igbo ga-adị omenala abụrụkwa ịgọ mmụọ ma isi ike solo star ife dị mma na ya gbara n'akwụkwọ na na-ajụkwa na-ajụ Ifeomatic Heba Shiba alụminalụ elo niile na-atụ enyemaka niile na-enye kala Igbo banye dị mma maka ị na-alụ na mba ofesi ị na-emerụ ụmụ Igbo Iyom Ifeomatic ala Igbo banye gburugburu afụgo ọlọmaghị aka na-ekpuchila ọnwa Igbo anyị kwuru okwu si na ọnụ na-emegharị emegharị ga-agbalị ụka onye nyere Igbo ka Igbo na-enye owu ihe otu ọ dị Iyom Nigeria and in diaspora na balesiri anya wepụzi ọlọminalụ esi na a ga-echi gị echichi Iyom EziAda dị Igbo mma Iyom is the highest honor Umunwanyi Igbo kachasị ndị ezigbo omume Ifeomatic golibe Ugochukwu tubele gị dị n'isi this very coronation no ga-take place na Basino Hotel Enugu Onitsha Expressway beside the White House Ọka Saturday 21st February 2026 October ka ha labụ ndị echi echichi dade EziAda Ifeoma mara Nwadike Iyom EziAda dị Igbo mma Ezinne Ojugo Foundation nakwa ekele yo she sending her congratulatory message His Royal Highness Dr. Jesse Ifeoma Joseph Menuba Iyom odogwu ijele nwanyị ọma number 1 worldwide Iyom odogwu ijele gbalụ m egwu kaije kele na agadi mma kaije kele na agadi mma Iyom Ifeoma Nwadike EziAda kaije kele EziAda dị mma Amala soliba hiba siba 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 egwuku mmanwụ nwere onye na-etinye eti nwanyị ọbụla nne m ofuma enwere odogwu ukwu ya n'azụ si nyaliba n'ụwa na anya atụ n'ụjọ na anya bụ ụdị onye n'elu ụwa Maazị Sylvester Eustace